Chinatu Okafọ, Chinyelu Ebunilo na Ngozi Ezibe, ka Chineke na-agọzi ha na-edu ha. Marcel na Ogechi Obi na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi Chukwuemeka Obi na Marcel Obi, ndị nke na-elota mgbe eji were mụnwa ha, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha, na-echekwaba ha, na-edu ha. O si na Stella Ụfọndụ na-enye Chineke ekene n'isi Tochi na Yvonne Mmadụ, ndị nke na-elote ofu arọ ha ji wee bụrụ di na nwunye, were na-ayọkwa ka alụmdi ha bụrụ ihe Chineke du na-aga ka ọ pụta ihe. Marcel na Ogechi Obi na-enye Chineke ekene n'isi Nneọma Obi, onye nke Chineke tubere ugo mmụta, wee na-ayọ ka Chineke chekwabi ya, na-edu ya. Chinyere Nwanze na ụmụ ya na-asịkwa happy birthday n'isi Onyebuchi Nwanze, onye nke na-elota mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya. Fidelia Njọkụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-asịkwa happy birthday n'isi Celestine Njọkụ, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya. Chukwuletam Sister Chukwuletam Ugocha na-asịkwa happy feast day, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Chileta Onwuka, Lotachukwu Ojide, Sister Ngozi Ohieri, Sister Consolatrix Obi na Sister Chukwuletam Ugocha, ndị nke na-eme mmemme feast day ha tata. Ndị Charismatic Renewal Holy Spirit, ndị Holy Spirit Charismatic Renewal na parish anyị na-enyekwa Chineke ekene ka Life in the Spirit program nke ha mere na parish anụnwa na arọ anụnwa si wee gaa ọfụma, ha na-enye Chineke nnukwu ekele. Ndị ezinụlọ Aninyei na-enye Chineke ekene ka nkwanye ugwu ikpeazụ akwanyelu Paul Chukwuka Aninyei DJ Paul, nke emere mmemme ya nyaa, ka ihe niile si wee gaa ọfụma, ha wee na-ekene Chineke si adaalụ. Felix Nwosu na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka ọdịmma ya na ebere ya n'isi ezinụlọ ya. Megi Omakụ na ezinụlọ ya na-enye Chineke ekene n'isi nwa ha nwoke Chigozie Omakụ, onye nke na-eme mmemme ọgụ arọ abụọ 40 years o ji wee pụta ụwa nke anụnwa, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya. Giovanni Odinchukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mama ya Cecilia ihu di ya Odimchukwu. Megi Omakụ na-ayọkwa maka mkpụrụ obi Janet Omakụ ni Ụda. Maurice Akọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Paul Akọ, Patrick na Patricia Akọ na ndị niile nwụrụ na ezinụlọ Akọ. Ezinụlọ Ojimba na-ayọ maka mkpụrụ obi Gilbert Ojimba, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa, wee na-ayọ maka mkpụrụ obi Nelson na Colin Ojimba, Ibrahim C.Y. ọnụ ụmụ Egbulem. Meg Omakụ na-ayọkwa maka mkpụrụ obi Janet Eriama Ejara
ni ọgụ eji ọfọ ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn 82. Mmekọrịta nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. The Lord is good all the time. Anyị ma na taa bụ nnukwu ụbọchị. Ndakwasa nke mmụọ nsọ na-ayọnụ mmụọ nsọ ka ọ nọjuo n'obi ndị kwere nọ mee iru mmadụ niile ka ọ dịrị gị. Ụmụnna, iji kwado onwe anyị nke ọma maka emume nke Eucharistia, ngwanụ ka anyị nyochaa akọ na uche mee ezi ebere maka njọ ndị anyị mere. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ọnụ ụmụnne m ka ọnụ ya bụrụ m nsọbụwachụ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, gaa weduru anyị ruo n'ebighị ebi.
kacha elu. ka anyị rịọ arịrịọ. Chineke onye nwe anyị, site na amara nke oriri nke ụbọchị taa, idoro nzukọ gị nsọ na mba niile na ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasa ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị ka i mere ka ike nke amara gị pụta ìhè, anyị na-ayọ gị ka i mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi ndị niile kwere na gị.
site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke ụzụ dịka nke oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na Mmụọ Nsọ, wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dị ka Mmụọ Nsọ ahụ si nye ha ike ikwuwa okwu. Na mgbe ahụ, ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị n'okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe a wee gbagharị n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ha. Ibubo wee nwụọ ha niile n'ahụ. O jukwara ha anya, nke mere ka ha jụọ sị, ịnụkwa nnụ, ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee etu anyị niile si n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala a mụrụ anyị? Anyị si mba dị iche iche bịa. Enwere ndị Peshia na ndị Media na ndị Elam na ndị si Mesopotamia, Judea na Kapadosia, na ndị si ime Pontus na Asia. Enwekwara ndị si Frigia na Pamfilia, ndị si Ijipt na akụkụ Libya nke dị Sinai nso, na ndị ọbịa si na Rome bịa. Ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị a kpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Kret na ndị Arabia, anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere oke ọrụ niile nke Chineke. Okwu nke osebere ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Mkpụrụ obi m too Onyenwe anyị,
onye nwe nna Chineke m, n'ezie ị nweghị atụ. Ị bara ụba n'ọrụ aka dị iche iche. Ọ bụ gị kere ihe jupụtara n'ụwa niile. Azịza: ume ndụ ha laa n'iyi, bịakwa laghachi ghọọ ntụ. Ọ bụrụ na ị zidatara ha mmụọ gị, ha ghọọ ihe ekere eke, i wee mee ka ihe ụwa dị ọhụrụ. Azịza: ebube nke onye nwe anyị dịgide ruo mgbe ebighị ebi. Ka onye nwe anyị ṅụrịa ọṅụ n'ọrụ aka ya. Ka ihe m bụrụ na mbụ dị ya mma n'obi. Aga m aṅụrị ọṅụ na onye nwe anyị. Azịza: Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ugbu a, achọrọ nke unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'odudu mmụọ nke Chineke na-asị, Jesu bụ onye abụrụ ọnụ. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị, ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu, ma bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, otu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu arụ. Ebe ọ bụ na-emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu
ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Okwu nke ose bụ ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ ka bụ ụbọchị mbụ n'izu, ụmụazụ Jesu zukọtara ọnụ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Mgbe o kwụsịrị nke ya, o gosiri ha aka ya n'akụkụ ya. Ya mere ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wesịkwa ha ọzọ, udo dịrị unu. Otu nna m si zite m, otu ahụ kwa ka m si eziga unu. Mgbe o kwụsịrị nke ya, o kusara ha ume sị ha, naranụ Mmụọ Nsọ. Ọ bụrụ na unu agbaghara onye ọbụla mmehie ya, a ga-agbagharala onye ahụ. Ọ bụrụkwa na unu agbagharaghị onye ahụ mmehie ya, agaghị agbaghara onye ahụ. Ozi ọma nke osebụlụwa.
Amen. I nwere ike ifere Chukwu aka, fere Chukwu aka, fere ya aka. Let the Spirit of the Lord come down. Amen. Let the Spirit of the Lord come down. In Jesus' name, let the Spirit of the Lord from heaven above, let the Spirit of the Lord come down. Amen. Nduru nke eluigwe, mmụọ nsọ Chineke si n'eluigwe zitere anyị amara gị, ka anyị bụrụ ndị ụwa ọma. Mmụọ nsọ nke eluigwe, mmụọ nsọ Chineke si n'eluigwe zitere anyị amara gị, ka anyị bụrụ ndị ụwa ọma. Hallelujah. You know what the prophet of Joel told us in Joel chapter 3 verse 1? Ọ gwara anyị, I will pour out my spirit upon humanity. Na anyị ga-eme gịnị? Ga-ezipụ mmụọ ya n'ebe mmadụ niile mere gịnị nọ. The young men, they will prophesy, the older ones, they will dream dreams, and then mmadụ niile will see again a vision. That's what the Lord promised us. And ọkwa n'ihe o mejupụtara n'ụbọchị gịnị taa. Holy Ghost fire, fire fall on us. Holy Ghost fire, fire fall on us. As on the day of Pentecost, fire fall on us. As on the day of Pentecost, fire fall on me. And when there's so many takeaways, ka anyị na-eri oriri a. Nke mbụ, Chineke wụ a promise gịnị keeper. Gị laghachi azụ na the Gospel of John chapter 14 verse 16. Jesu gwara anyị na ya ga-ayọ Nna ka onye ndị nke ya, onye ga-ekwuchitere gịnị ha, an advocate. Gospel of John chapter 14 verse 16. Then in verse 18, can you repeat it? Say, I will never leave them as gịnị orphans. Na ya ga-ahafụ ha dịka ndị na-enweghị nne na gịnị na nna. And that promise of giving us the advocate, inye anyị onye ga-ekwuchitere anyị, came to pass today. Hallelujah. Can you raise up your hands for the King of Kings, the Lord of Lords? Let the Holy Spirit come upon me, upon my family, whatever I am doing, that it will renew us in the mighty name of Jesus. In the mighty name of Jesus. O kwere anyị nkwa, ọ ga-emezu nkwa ya o. O kwere anyị nkwa, ọ ga-emezu nkwa o kwere anyị o. O kwere anyị nkwa, Mesaya ọ ga-emezu nkwa o kwere anyị o. N'ihi na ọ bụghị mmadụ onye na-ekwe nkwa. In Jesus' name. Not only that he promised, who were obedient to the words of their master. Remember on the Ascension Day, I asked the Apostle chapter 1, where Jesus, in verse 4, where I said, Tara in Jerusalem, stay in Jerusalem until you are clothed with the power from on high. Not only Jerusalem, daga enyono ike kemere gịnị ka esi n'elu.
And all we can n'elu, the obedient servants, ụmụazụ Jesu, ndị kpọchiri onwe ha ụzọ na ntụziaka nke nna ha ukwu, ọwụ ihe mere this Holy Spirit descended upon them. They obeyed their master, their Lord. They tarried in Jerusalem. Ha nọrọ na-eche, not 1 day, not 2 days, not 3 days, but 9 solid days until Mmụọ Nsọ emegene. Mmụọ Nsọ dakwasa were ọnọdụ, Mmụọ Nsọ bịakwasa were ọnọdụ, Mmụọ Nsọ bata were ọnọdụ. Shaking a glory, badata were ọnọdụ, Mmụọ Nsọ badata were ọnọdụ. Anyị na-ayọ ka ike nke Mmụọ Nsọ ka ọ gbadata n'isi ezinụlọ anyị, ka ihe ukwu na-eme, ka ihe ọṅụ na-eme, ka ntọrapụ ka ọ wụrụ ihe anyị ga-eketa. In the mighty name of Jesus. In Jesus' name. Today was in the climax of Easter. After this celebration today, Easter Beni Sinjerebe, and today in a wonderful way, the birthday of the church. The birthday of the church. In the gospel today, John 19, verse 22, has received the Spirit. Nabatano Mmụọ Nsọ, ndị bahara mmehie ha emegene abahara. We are now messengers of reconciliation. We are messengers of peace. We are messengers of forgiveness. If you've received the Spirit, you've now become a messenger of forgiveness in your family, wherever you are, in the little groups we have in St. Eugene. So today we are being commissioned to be messengers of peace, reconciliation. Also receive the Spirit. Over here, the prophet Ezekiel, Ezekiel 36, verse 26, 27. I say, I will give you a new heart and put new spirit in you. He's giving you a new heart. I am seeing you giving you a new heart, putting a new spirit in you. Remember on the first Pentecost, there were people, different languages, but unlike what happened in Genesis 11, the Tower of Babel, on this fearful day, were joined together. In other way around, take our 2 Corinthians, 2 Corinthians chapter 3, verse 17, where there is spirit, there is freedom, there is liberty. Freedom. And Galatians chapter 5, verse 22, where one of the fruits of the Spirit, or there are so many fruits of the Spirit: peace, joy, brotherliness, sisterliness, mmekọ. The Spirit of the Lord melted their differences and they now became one. And today, God is commissioning you where there is this unity, peace, where there is this harmony, love. The unction from on high. Paul and Silas, they prayed as they were praying this, while they were singing the Holy Ghost. Paul and Silas, they prayed as they were praying this, while they were singing the Holy Ghost came down. More Chineke, Ojarono Tarabo. We need the Spirit to be effective as Monyenna, my Father, my one eto. We need the Spirit of God to be effective in whatever we are doing. Look at people like Paul and Peter. Once, how much Madambe, Ike Monso da Kwasaraha, ha bruise in a wildfire. They now courageously, boldly, without fear,
proclaiming the good news. And I'm praying that as the Spirit of God is being renewed in your life, in your family today, there'll be joy, there'll be peace. Today, what we are doing today is to welcome the Spirit. Welcome it. I'm going to welcome it. Welcome all the Spirit. Makana mo nsọ dakwasa ihe dị iche ga-eme gịnị ga-adị. Ka mmụọ nsọ n'ojuo n'obi anyị. Dịka ndị kwaya kwuru, Abọma 104 verse 30. Lord, you send your Spirit and they are created. You renew the face of the earth. Is our prayer, our faith, our families, whatever we are doing shall be renewed in the mighty name of Jesus. Anyị na-akpọpụta ndị ụmụnne anyị for 8 weeks. Ha make a life in the Spirit. So, Bro Emma, kpọrọ ndị nga gị bịawa. Ọ na-egbula oge because a sị ha ime ọsịsọ. Borema. Praise the Lord. Please repeat after me. Lord Jesus, Savior of the world, during these past weeks, you have spoken to me. You have drawn me to yourself. You have called me to be your disciple. You have blessed me with a deeper outpouring of your Holy Spirit. In so many ways, you have shown me how much you love me. Today, you want to send me forth as your apostle. You want to commission me to go out and bear fruit. Lord Jesus, I am ready. I am ready to give myself entirely to you, that you may use me as your instrument of peace, of grace, of love for your people. I am ready to go. Wherever you send me, only grant me your strength and the light of your presence. For without you, I can do nothing. Since you are now ready to serve the Lord and his people that he loves, go forth
be light in the darkness, be salt of the earth, be living in the door, be an apostle of Jesus Christ, ready to minister whoever is in need, encourage with the good news, share the new life in the Lord, his healing and peace. Go forth in the name of the Lord with the assurance that he is with you. Go and bear fruit that will last. Amen. Anyị ga-akwụrụ ọtọ, ekwe m n'otu Chineke. Ke ndị kwelụnụ ndị hụrụ n'anya ngwanụ ka anyị kpọkuo Chukwu Nna, Chukwu Nwa na Mmụọ Nsọ ka ha nụrụ arịrịọ anyị. Mmụọ Nsọ, ezigbo nduru nke igwe, si n'eluigwe bịanụ, o nwere ndị na-eche gị. Mmụọ Nsọ, ezigbo nduru nke igwe, si n'eluigwe bịa, ụmụ gị na-eche gị. Maka ndị niile aranyelu ịkụzi okwu Chineke n'aka, ndị nkụzi, ndị ụkọchukwu, ndị nne na nna, ka ha mee nke a site na nkụzi aka nke Mmụọ Nsọ, anyị arịọ gị dị nwenụ. Mmụọ Nsọ, ezi nduru nke igwe, si n'eluigwe bịa. Maka ndị na-emenye ọkụ ọgbụgba, ndị na-agbasa ozi n'ikuku, ndị ọrụ mkpokọ na mkpofu ahịhịa, na ndị niile na-agba mbọ ime ka ụwa na-aga n'iru, ka Chineke nye ha amara ime ọfụma, anyị arịọ gị dị nwenụ.
maka ndị niile ndị ha hụrụ n'anya nwụnarịrị n'ihi ịchọ nnwere onwe ka ha nweta ntasi obi site na ncheta nnukwu ọrụ ọma ha, anyị arịọ gị dị nwenụ. Eze ndoro nke igwe si n'eluigwe bịanụ, ụmụ gị na-achọ gị. Maka ndị kwerenụ n'ụwa niile, ndị na-agbasa ozi ọma Kristi n'asụsụ dị iche iche, ka ha nweta mgbamume site n'aka Chineke, anyị arịọ gị dị nwenụ. Mmụọ nsọ, eze ndoro nke igwe, biko si n'eluigwe bịanụ, eso m na ndị na-achọ gị. Maka ndị e mere mmiri Chukwu na ndị akwọrọ aka n'isi ọhụrụ na ndị niile gbakọrọ ebe a, ka anyị were obi na-anụ ọkụ nabata mmụọ nsọ na ndụ anyị, anyị arịọ gị dị nwenụ. Eze ndoro nke igwe, gosi n'eluigwe bịanụ, eso m na ndị na-achọ gị. Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe, anyị arịọ gị dị nwenụ. Nabata ha n'alaeze gị, arapụrụ obi ha, biko nyekwa ha udo. Ekpere ime obi. Ka anyị yọzie enyemaka ekpere nna anyị dị nsọ Virgin Maria, ka anyị na-ekpe ekele Maria jupụtara na gracia, osebụrụ ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị asị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ nne nke Chukwu, dabara agụdị njọ anyị taa, anyị ayọ site na Kristi onye nwe anyị. Etu a ka a ga-esi wee bịa Thanksgiving. Ndị nke izi bụ Aninyei ezinụlọ ha, ndị ọzọ bụ Ojimba nọmba 2, nọmba 3 bụ Ezemonye, ndị nke ikpeazụ bụ Karizin otu ịnọ. Nke izizi Aninyei, ịbụa Ojimba, ịtọ Ezemonye, ịnọ Karizin. Hymn 175.
ọkwa gị si na ị ga-eburu m ibu ahụ, ọkwa gị si na ị ga-abụrụ nke m, male ana m dịrị gị ka m keta oke n'ime ochikwa ọkwa gị eze gị si na ị ga nke m, male anyị nọ onye ọma nara ekele anyị ga-ete oke n'ime gị, ọkwa gị si na ị ga-eburu anyị ibu ahụ, ọkwa gị si na ị ga-abụrụ nke m, male anyị nọ n'ero gị ka anyị keta oke ochikwa ọkwa gị, ọkwa gị male n'iru gị Chineke na-eme mba imela, ekene dịrị gị imela, onye na-enye ndụ na ego anyị ji ekele bịa ibunye n'odere gị imela aka na-agwọ ọrịa imela imela, ekene dịrị gị onye ọma ndị mere mma na-ekele gị, anyị na-asị na ịbụ odogwu n'agha, otito dịrị aha nsọ gị Chukwu ọma agbanwe Timoti Ngozi, anyị si ekele dịrị aha nsọ gị Chukwu ọma papa onye na-azọ ndụ Chukwu dị ngọzi, ekele dịrị aha nsọ gị onye ọma amen. ndị gwọrọ ọrịa na-asa na-ebuchi Chukwu dị ngọzi, nna ekele dịrị aha nsọ gị onye ọma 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 eze Jizọs, Jehova bụ onye ọma, Jehova bụ onye ọma abụọ m ihe mbụ bụ onye ọma ikuku ama n'ọnya bụ onye ọma mụ, gbara nkịta okwu dị n'ọnụ bụ onye ọma mụ, Jehova bụ onye ọma mee, Chineke mma bụ onye ọma mụ, onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma mee, onye ọma mee, eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs, papa ụwa bụ onye ọma mụ, Jehova bụ onye ọma mụ, ụdadị ụwa bụ onye ọma mụ, Chineke bụ onye ọma mụ, onye na-eme mma bụ onye ọma mụ, ikuku ama n'ọnya bụ onye ọma mụ, onye na-aza m mgbe m kpọrọ ya, onye na-aza m mgbe m kpọrọ ya, Jehova bụ onye ọma onye ọma, papa ụwa bụ onye ọma mụ,
O Jehovah bụ onye ọma mụ. onye ọma mụ. Jehovah bụ onye ọma. Jehovah bụ onye ọma. Jehovah bụ onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma bụ Eze Jizọs. Onye ọma bụ. Onye ọma bụ. Onye ọma bụ Jizọs. onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Eze Jizọs. Onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Eze Jizọs. Jehovah bụ onye ọma. O Jehovah bụ onye ọma. Afọ m ihe bụ onye ọma. Ikuku ọma n'ọnya bụ onye ọma. Nwanne otu onye bụ onye ọma. O Jehovah bụ onye ọma. There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, oh, my helper, oh. There is something that makes me come into your presence. My helper, oh, my helper, oh. Yeah, there is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, oh, my helper, oh. There is something that makes me come into your presence. My helper, oh, my helper, oh. There is something that makes me come into your presence. Oh, nwere ihe o mere m ji enye ya ekele. O nwere ihe o mere m ji nye ya. O nwere ọrụ ọrụ m ji enye ya ekele. Nye ya ekele. Ekele na ya. onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Nye ya ekele. Ekele onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Ụmụ Chineke bịanụ ka anyị bulie ya elu. O nwere ihe o mere m ji nye ya ekele. Onye o mere mma bịanụ ka anyị nye ya ekele. O nwere ihe o mere m ji nye ya ekele. Nye ya ekele. Ekele onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Nye ya ekele. Ekele Kelenụ ya. Onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Onye o mere mma bịanụ ka anyị gbawara ya egwu. O nwere ihe o mere m ji nye ya ekele. Onye ọ chọrọ mma bịanụ ka anyị bulie ha ya elu. O nwere ihe o mere m ji nye ya ekele. Kelenụ ya. Ekele Onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Nye ya ekele. Ekele Onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Tụwara ya mmemme. Tụbara ya. Tụwara ya mmemme. Tụbara ya mama. Eze Jizọs tụwara ya mmemme. Tụwara ya mmemme. Tụbara ya mama. Si ya n'obela. Si ya n'obela. Eze Jizọs. Tụbara ya mama. Si ya n'obela. Si ya n'obela. Si ya n'obela. Si ya n'obela. Eze Jizọs tụbara ya mama. Si ya n'obela. Gbawara ya egwu. Gbawara ya egwu. Gbawara ya uri ọma. Gbawara ya egwu. Eze Jizọs. Tụbara ya mama. Si ya n'obela. Gbawara
Sianomena. Sianomela. Sianomena. Sianomela. Sianomela. Eze Jesus gwara ya mama. Sianomena. Omeworom ya. Omeworom ya. Omeworom ya. Omeworom ya. Ihe mmadụ apụghị mere bụ. Ihe mmadụ apụghị mere bụ. Omeworom ya. Omeworom ya. Ihe mmadụ apụghị mere bụ. Ihe mmadụ apụghị mere bụ. Ogologo ndụ ka anyị ma apụghị nara bụ. Mana ọgbara ahụ ka anyị ma apụghị nara bụ. Omeworom ya. Nwanne m amara ya. Arụba n'ebe m. Amara ya. Arụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Nwanne m amara ya. Arụba n'ebe amara ya. Amara Chukwu bara ụba n'ebe. Amara Chukwu bara ụba n'ebe. Omeworo ya. Omeworo ya. Omeworo ya. Ihe mmadụ apụghị nara bụ. Ogologo ndụ ka enye ma apụghị enye bụ. Mana ọnwụ n'obe ka igwe ma apụghị ịkpọrọ bụ. Mana ụtarị ahụ ka enye ma apụghị nara bụ. Omeworo ya. Nwanne m amara ya. Arụba n'ebe. Amara ya. Amara Chukwu. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Amara ya. Bara ụba n'ebe m nọ. Amara Jesus. Arụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Ọma nganga n'ime Chineke. Nganga na-ebu m ebu. Ndị m ọ bụ ya kacha mma o. Nganga na-ebu m Ọma ebu. nganga n'ime Chineke. Nganga na-ebu m ebu. Ndị m ọ bụ ya kacha mma e. Nganga na-ebu m ebu. Onye na-ebi ihe ọma n'ime Jizọs. Nganga na-ebu m Onye na-ebi ihe ebu. Chineke na-achọ e. Nganga na-ebu m Ile onye ahụ na ị ga-agba ya e. Nganga na-ebu m ebu. Chineke bụ nwa Chineke. Nganga na-ebu m Enwe ebu. nganga n'ime Chineke m. Nganga na-ebu m ebu. Ndị m ọ bụ ya kacha mma e. Nganga na-ebu m Enwe ebu. nganga n'ime Chineke. Nganga na-ebu m ebu. Ndị m ọ bụ ya kacha mma e. Nganga na-ebu m Onye na-ebi ihe ọma n'ime Jizọs. Nganga na-ebu m Onye na-ebi ihe ebu. Chineke na-achọ e. Nganga Ọ na-ebi na-ebu m ile onye ebu. ahụ dị ka agba ya e. Nganga na-ebu m Ụmụ Chineke bụ ndị ebu. na-eme mma o. Nganga na-ebu m Ọkpara ebu. ọkpara ọkpara na be Chukwu. Nganga na-ebu m Ọbụrụ ya ebu. bụrụ ya bụrụ ya na be nna m na. Nganga na-ebu m ebu. Chineke. Nganga na-ebu m ebu. Ndị m ọ bụ ya kacha mma e. Nganga na-ebu m ebu. Okwesere nwanne m okwesere. Okwesere ka ị nye ya ekele ọma. Re Chineke okwesere, okwesere ka ị nye ya ekele ọma. Nwanne m o mere onye ogbigwe ọgwụ onye ngwọrọ gị jee. O mere onye agaghị ka ị nye ya ekele ọma. Okwesere Chineke okwesere, okwesere ka ị nye ya ekele ọma. Nwanne m nyenụ ya. Ekele ọma, ekele ọma, ekele ọma, Enyi m nyenụ ya. ekele Onye na-eme mme. ekele Nwanne m ọma, nyenụ ya. ekele Onye ọma, na-akpara ya. ekele ọma, Enyi m nyenụ ya. ekele ọma, Obi ka onye ya ekele ọma, nyenụ ya. Obi ka onye ya ekele ọma nyenụ ya. ekele ọma, Enyi m nyenụ ya. ekele ọma, Nyenụ ya. ekele ọma, Nyenụ ya. ekele ọma, Ekele. ekele ọma, Nyenụ ya. ekele ọma, Nyenụ ya. ekele ọma, Nyenụ ya. ekele ọma, Nyenụ ya. ekele ọma, ekele ọma, ekele ọma. Mana bụ ka anyị jiri kwatu mgbidi Jeriko. Mana bụ ka anyị jiri gbakọ mmiri Jeriko. Ndị nsọ ji nwa kwatu mgbidi Jeriko. Mana bụ ka anyị jiri kwatu mgbidi Jeriko. Jeriko. Ọ dawo, Jeriko. ọ dawo, Jeriko. ọ dawo, ọ dawo, Jeriko. ọ dawo, ọ dawo, Jeriko. ọ dawo,
mmiri Jericho. Mmiri Jericho. Ọ dawo. Ọ dawo. Mmiri Jericho. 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 Mmiri anaghị mma. Mmiri Jericho. Mmiri dawo. Paul and Silas, they prayed. After praying, after singing, the Holy Ghost come down. Paul and Silas, They prayed. after praying, they sang. The Holy Ghost come. Oh, Paul and Silas, they prayed. They sang. Oh, the Holy Ghost come down. Paul and Silas, They prayed. oh, praying, they sang. After singing, the Holy Ghost come down. Paul and Silas, They prayed. the Holy Ghost came down. Paul and Silas, they prayed. Oh, oh, oh. Holy Ghost came down. Oh, Paul and Silas, They prayed. Holy Ghost came down. Paul and Silas, Paul and Silas, Holy Ghost came down. Paul and Silas, they pray. Holy Ghost came down. Paul and Silas, they pray. Holy Ghost came down. Zion, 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 Zion. Zion, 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 Obadama, Zion, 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 Obadama, Zion, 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 I think I'm Obadama, Zion, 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 I think I'm Obadama, Zion, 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 Come on, come on, Cambo, Zion, come on, move, but I Zion, Zion, come on, move, but I know, Zion, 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 Zion. ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Chineke pụrụ ime ihe niile, biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa, ka Chukwu mmụọ nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara aja nke misa, wee kpughekwuoro anyị ihe niile bụ eziokwu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu.
Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, taa na mmejupụta mmemme ihe omimi nke ngafere, ịhụnyere mmụọ nsọ n'ime ndị ahụ i mere ka ha bụrụ ụmụ gị site na njikọta nke ha na so otu nwa gị. Na mmalite nke nzukọ, mmụọ nsọ ahụ nyere mba niile onyinye nke ịmata onye Chukwu bụ, bịa jikọta asụsụ dị iche iche ọnụ n'ikwupụta otu okwukwe. N'ihi nke ya, ebe ọ bụ na aṅụrị nke ngafere juru ebe niile, mmadụ niile nọ n'ụwa na-aṅụrị oke ọṅụ. Igwe ndị agha nke igwe na ike niile nke ndị mmụọ ọma jikọtara ọnụ na-eto ebube eze gị akwụsịghị akwụsị, na-asị: Nna ịdị nsọ ezi ihe dị nwenụ bụrụ isi iyi nke adịm nsọ ọbụla, anyị na-ayọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye n'ahụ ọnwụ were achịcha mbe, ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m ka a ga-edoronye maka unu. Otu akwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ nke ka ọ na-enyekwa ekele nye ya ụmụazụ ya, na-asị: naranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke ya bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị hụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeala yọọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpe ụkọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na Bishọp anyị Ose na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ ha ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke iru gị. Anyị ayọ ka imere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu
nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụọ ụwa, keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otito niile si adịrị gị, Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nkam obi kpee. Ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi mee n'eluigwe. Nye anyị tata ụbọchị anyị, gbara mmehie anyị dịka anyị si gbara ndị mehiere anyị, ekwela ka anyị kwe na nranye. Zọpụta anyị, anyị na-ayọ ose bụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị were gbaa n'ahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbighachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrịnụ mgbe niile. Nyeritanụ ibunu ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke. Mana etose nke bata n'ụlọ m maka usekwu agapụ.
Hymn number 55. Hymn number 1. Hymn 1.
Number 241. 241. 241. Number 241. 241. Ka anyị rịọ rịrịọ. Onye nwe anyị biko were oriri nsọ nke anyị natara nye anyị agamniru ka anyị wee na-enwe ịnụ ọkụ nke mmụọ nsọ ahụ ihukwasara ndị ụmụazụ n'ụzọ pụrụ nnukwu iche site na Kristi onye nwe anyị. Amen. The big red one, the big red one, yeah. Youth and young adult choir,
you have your practice ma ọ bụ na agbasa and onwe ndị na-enye ụmụaka ihe unu edebere ha nke ha nwa. Ndị lector ka unu lote mgbakọ ọnụ nwa meeting unu ga-enwe a na-ama eri oge ọ bụ tata ma agbasa unu chelo ebe ndị kwaya na-anọ ebe anwa ka unu ga-anọ were zukọ. Ndị lector ma ndị ọfụ ma ndị ochie. Ikusa anyị na-ama ọkụ ya ọ na-akpụdebego ka anyị kwado ndị ka nwere ihe jidere ha ka ha gbaa mbọ hụ na ha tọrapụrụ ya. Kadị na ọkpala eke bụ ụbọchị ụka ọzọ ka ọ ga-aka ụka ebe a na 12 dịka anyị si ama ọkụ ya ka anyị niile pụta n'igwe ka anyị kwanyere ya ugwu. The cardinal anyị maalụ anyị si wee kọwa na akpọ Nigerian cardinal pụta ndị ọzọ niile na ya kịta emego okenye ọ bụ nyanwa bụ onye ga-apụtanụ n'aha anyị niile bụ ndị Nigeria. Teresa si n'Igbo na ụmụ nwanne ya anịnye ezinụlọ ndị be anịnye niile si ka anyị kene anyị niile n'ụzọ pụrụ iche ka anyị si wee beruru ha akwa were gbata ọsọ akwa n'ụzọ ọbụla. Oge anụnwa nwanne ha nwoke ma nwa ha maka mamụ ya ka nọ rapụ bụ Paul Aninye DJ Paul nke akala ụka ebe anya sị ka anyị kene unu bunye unu nnukwu ukpe ekele ka Chineke na-agọzi unu na-echekwaba unu. Mary Grace Okoye ọnụ ya unu n'anya n'azụ unu ya afụ ya anyị mabulu ọkwa a ga-akalụ di ya ụka ebe anụnwa ụbọchị Fraịde anụnwa na-abịanụ 7 p.m. ka ọ ga-abụ ebe a ọ na-ayọ ka anyị niile bịa ka anyị so kwanyere ya ugwu nke ya. Caroline Achilefu Caro Achilefu anyị na-anya anyị afụ ya n'azụ n'iru ebe a ka ọ na-anọma wuti di ya ụbọchị Ista n'iru ebe a ka ha ka nọ mana di ya rapụ n'izu ụka na-abụọ gara aga bụ Matthew Achilefu. Di ya rapụ anyị malụ ka anyị si emekwa ịkpọru ịgbaru onye otu anyị ọbụla ihe metụtalụ ka anyị gbaa mbọ hụ na anyị na-eberuru ya n'ụzọ ọbụla anyị si eme. Oge a kwadebere maka ihe ndị ọzọ a ga-eme ka unu malụ. Ọ bụ na agbasa fada na-achị anyị ebe a Fada Umeobi chọrọ ịfụ onye isi ndị Knight of St. John International na onye isi ndị Knight of Columbus. Onye isi Knight of St. John International na onye isi ndị Knight of Columbus ụkọchukwu anyị na-achị anyị chọrọ ịfụ na abụọ ma agbasa ụka. Ezinụlọ eze ma onye agbasa na ha nwere snacks for ụmụaka ọ bụrụ na iso na ụmụaka ijebe ha nwere snacks for you. David Ifedeba, come on. Kaisi Wemalo, the young adult leader on the national level of Ikusa, that is him. So that's the president of Ikusa Young Adult. Ugonna David Ifedeba. Saint Eugene, Otito dirige so. Otito dirige so. God is good all the time.
I wait exactly 1 month until Ikusa our 22nd convention in San Antonio, Texas. By this time, Biko, if you haven't booked your flights or your hotel, I don't know for you. However, Ubochita, Ikusa Young Adults, we have our final gender body meeting regarding the convention as well. Activities such as the Young Adult Bible Study, a faith-based game night, a donation drive, a panel discussion, and a sports day where we will be playing soccer will be had and encouraged for those young adults to be participating in. We thank you guys for your support, especially during this year. As Ikusa again is quickly approaching, please continue to join our meetings. Find me after church if you have any questions or any concerns. Otito dirige so. Otito dirige so. God is good all the time. Ọ na-achị ya ọfụma agwa m ya oge m eto na mma dịka ya na ya bụ ihe na-enegara anya ka anyị lote Satọde anụnwa ka ụkọchukwu Fada Okeagụ nke nọ na St. James Redendo ụbọchị anwa ka ọ na-enye Chineke ekele ka esi wee tube ya ugo mmụta emechakwa akpa ngaji n'ọnụ ya bụ ihe ọ pụtara bụ ọ na-ayọ ka anyị niile ka anyị bịa ka anyị na ya nọlịa were kene Chineke. Fada Okeagụ. Ndị tata ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. If today is the first time you are worshiping with us, we see them. You are welcome. Anytime you are around, you are welcome to worship with us. Thank you. I know I don't do this. The Okafos, may you stand. Okafos, where are the big boys? The Okafos here, where are the big ones? Okay, look at them. They were part of this community at St. Cecilia. They were here, and their mom, Josephine, and their dad, Eugene, I don't see him, but there, look at Eugene at the door over there. They were all here, went to school with our children, and Maria Regina, and so on, before they moved to San Jose. So please, let's welcome them and give them a hand. Thank you. If for nothing else, when we went to San Jose, I remember the second one was asking us, every time we are asking them, go home, go back to Nigeria, why haven't you gone back to Nigeria? And he asked each one of us, have you gone home? That's the question he posed to each one of us at that Ikusa convention. If I have not gone, and my mom or wife have not gone, and we are asking them to go home, how will they go home? So told us, take us home, we will be there. That was the challenge they gave us. So anyị ji oghere a wee na-ekene anyị niile n'ụzọ dị iche ka anyị lote maasị nke a gwara anyị Saturday 5:30 p.m. na St. James 5:30 p.m. St. James nke dị na Redondo. Anyị wee na-ekenekwa ụkọchukwu kala anyị ụka tata ọnụkwufọ ka anyị kụpụrụ na ya aka. Otito dịrị Jesu ya gajiere anyị niile n'izu a n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị hụlata isi yọọ ngọzi Chineke
May God, the Father of lights, who was pleased to enlighten the disciples' minds by the outpouring of the Spirit, the Paraclete, grant you gladness by his blessing, and make you always abound with the gifts of the same Spirit. Amen. May the wondrous flame that appeared above the apostles powerfully cleanse your hearts from every evil and pervade them with its purifying light. Amen. And may God, who has been pleased to unite many tongues in the profession of one faith, give you perseverance in that same faith, and by believing, may you journey from hope to clearer vision. Amen. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, aleluya, aleluya. Ekele dịrị Chukwu, aleluya, aleluya. 271. Okpaleke committee, unu nwere meeting. Okpaleke committee,